Otegon chobalo, mwade mangano. Idonte, I've been searching for you. Otegon chobalo, asadimo yoko. Idonte, I've been searching for you. Fortunately, yo, wefunu watadima. I want that baby na sweet papa. Baby get it something no nekene no wata nwelu something no achalugo nwani nwabu gebo ibo wata makata malele yeah makata yeah I say wata makata feel the mama, you know I like you so. Cherish you, I stand for you. I won't lie to you, but I feel like for you. In the night, girl, I'm down for you. Girl, I'm down. Oh, you talk to me, oh mama, free oh. Balon for me that you're with you, baby. Oh, I think I find it in you. Oh, I think I find it in you. If I'm to choose, girl, I choose you. If I'm to lose, girl, I want to lose with you. They say that taboo, but girl, I see truth in you. She walk on it for me. Do you really care? Show me bomb for me, baby. She me in the hotel. To be sincere, I will do almost anything for you. Anything for you. Come true. I'm crazy, but this is all I have for you. For you, baby. In a power, miss you. Girl, I'm feeling you. I'm feeling you. Ooh. Hey, turn around, my baby. See you fast. Everything I give to you, girl, I don't want it back. All it was very risky, oh, because she too sexy, oh, she too sexy, oh, baby, oh, The way that you looking tonight, I swear you too tight, baby, more. And everybody wants me, baby. For so long, I've been waiting, Chini, baby. For so long, I've been waiting for you, baby. For so long, I've been longing, Chini, baby. For so long, I've been waiting. So tell me when it's gonna be on. When are you coming home back to me? I wanna know. Are you coming in June or July? Tell me now. Or will I have to wait till November or December? Chitty baby, when are you coming? Chitty baby, when are you coming? I wanna know now. When are you coming? Oh, chitty baby, when are you coming? I wanna know. Chitty darling, darling, darling. Whatever they told you, please don't believe them. Chini, sweetie, sweetie, sweetie. Remember the good days, remember the good times. I am wishing, wishing, wishing to hold you in my arms again, where I can kiss your lips and feel and touch you. Many, many things, baby, you're gonna like it. You're gonna like it. Honey, more. A good woman no coming from the Lord. They know they see her for market you. A good woman is a blessing from above.
Her type will not there for marketing. Ubasinachi comedy. Dalo. Igbo Igbo ekele munu. Anam ekele munu. Mmiata obodo aza ekelekwa munu. Ndị anyị nọ n'obi taa bụ Sunday nzeli igwe ọkọodu. Ma ndị bịara n'ụwa ya bụ ndị mmụọ tapu akpaka. Kenneth Nnamdi Marchie. Ya bụ Ikuku Ego 2025. Oye vai bịa n'ime tata. Ọ mali mmarị nne. Ibe ebe ekpele nne na nna na-ekpe mbọsị nwa eji na-enwe ebi. Ka ibe dị na-atụ ọdụ. Ibe nne dị n'ebe masịrị mma. Mana ọ bụrụ obi ibe. Unu naanị ibe nne dị ya keeki everything. So obi ibe. Mgbe ọ bụ na ndị mmadụ aza maka na ndị na-abịa n'ụwa anyị a bụ ndị mmụọ takwa akpaka enyo. Ndị be anyị ọkwanye ya. Mali na anyị bụ enyi. Na anyị rili mmeri ekwesịrị inye anyị ilo maka na ebe ezuru ọsọ nwa cha mana anyị emebe ụnụ mana ekere ọbịa abịa chaa na na-adị abịa mana anyị emebe na anyị hụrụ na onwere kanopi dị n'ibe ni ka m bịa ka m kele ndị nna anyị unu enye m mmadụ ntọrụ ulu na ego maka anyị garazi anyị maka ịgbapụ ọsọ Ogbuebi mgbe agba obelu anyị kenere gị okosi bim anyị kenere gị na daalụ Ogbuebi nna m anyị kenere gị ọbụla ka anyị kenere gị daalụ Ogbuebi ebughị azọ anyị kenere gị ụgbọka azọ anyị kenere gị na daalụ dị na nkaba nwanyị ndị na-emekere ego m n'oge daalụ ekele ndị nna m mmụọtabụ akpaka unu na-anya ebe na anyị juru eju ochego obodo oyibo jee Israel nwe nara eje eje ọ nọ n'ebe Sunday alfọ nọ hue ọ na ya bụ odikpo otise mmadụ kalekwalị mana anyị ebe na nkeke ka anyị gbapụ ya ọsọ ka anyị miwe anyị bịara ịkọlọbịa ekele ego m ịkọlọbịa ebe anyị nọ bụ anyị bịara n'elu nwaanyị ụlọ amakọ ka esi eme ya ya dụ anyị bịa ka ngabanụ Ogbuebi ameka ihu ogbuo anya nọ bụ ụlọ akwụkwọ n'obu katọn dị n'ọgbọ ọchị dịkwana ya ego ọjị ụnụ gwa m ya mma agwa ha ndị ọga anyị o Ogbuebi gbagọ ndị nna m ekele ego m unu anyị bụ ndị mmụọ atọ ha akpaka agwụkwa n'ihu unu anyị makwụrụ unu emi ya maka na onye bịara ibe mmadụ na-atụ anya ọjị ime ya ọsị gị na ya tụrụ anyị iwe wee mmanụ na asị dị ya ekele ka anyị hụrụ daalụnụ daalụnụ Alimo kabe kanyo. Mmiata honi. Mmiata honi. Muje wo honi. Mota ku honi. Iya no tata mo wa to ni bere weni. Oji ka lo ka ko le tata. A ku ran ko na gibe die mo le ko ti la ran de ba na ko di me ni be die. Oh ja. Nka na wo de di ba na de ni be die me. Ni ba na ko na be ari ni. Ni ba na lo na be ari ni. Ni ba na ebuje mo ko yeri na. Oba wa de ko mu je ko na kai no. Ta be wa yi wa ni ba na lo je me ni be die o. O je me ni be die o. No ni ato yo ka to ba ni so be wa yin. Amen. Wọ́n tẹ́kọ̀ ń dùn ọ̀gbọ́n. Ọjì ní ego ọjì ìdìbò ẹ̀ wá lẹ́yìn iṣẹ́. Ndị mụ atọ iwe bụ ndị mmụọ ọtọ. So n'aka nna anyị gba mmekọ igbo mgbe asa. Anyị si n'ọjị ka anyị butu otu n'ụlọ. Ọ ga ya bụ n'ụlọ chere anyị. Anyị chekwa nke anyị.
Normal advice na I te ulaka na ọnụ epụta. Na aka nri aka papa aka nri obodo ijob. Kaya masị ndị nna m. Apake. Kandi wiwa. Nkata ta kai mu ya. Umta na wani enwe su. Ka shi weru mana yi wonka ta. Andi ba yi bun ga kai kana walunu. Ma kana lulu na. Na gomu mi ato bra za no mu kai bu. Mana ana kai ta ko ma. Alo mo se andu no. Ogo. Na lu na ba ne ka. Mana ebe nwanyị ego. Emoti ọjọlụ njọ male mma ogwu ego ahụ. Mana ịwa anwa anụta ejọlụ njọ ọbe nwa aja agwa ịma na-egwosi ọsatọbụgọ gị. Nwunye gị nwazi anwa aba mụọ nwa ọbụla nwa nwaanyị ọba ajọ njọ ọ bụrụ nna gị anụ. So ọ ka mmiri na-anụ nwaanyị na-enye ya n'iru. Ya bụrụ nna gị kpalie aka na ọ bụrụ nke asị gị kere onwe gị sị Nne nna m daalụ nọ. Ọkwa ndị mmiata obodo eze konobo. Ụnụ ọmala ibe eji nwa ọnụ na mmiata obodo eze. Ibe eji nwa ọnụ na mmiata obodo eze bụ na unu ya so na ndị karịsịrị akarị n'ụwa niile. Ọ na ọ bụrụ eziokwu. Ọbọsọ mmiata ka edesi etinye obodo eze. Ọrịa na Anam niile. Ọkwa ụdị ejide ya. Ịmalụ na Anam bụ the only community nọ na two local government na steeti. Ụnụ ọnwụla idea. Anam nọ na Anambra East na ọ na West. Kwalụnụ na Anam aka na Chukwu Ego Nwa Marchie. Ọ bụrụkwa mmadụ melie n'ọchị unu. Ụnụ ọmala ihe ọzọ na-asọ m ụsọ na Anam. Na Chukwu Ego unu kwala unu nkwa na ụmụ unu ya akpata ego na nwaanyị atara ụmụ unu taa. Ọ na ọ na-emere na Anam. Mgbachi nke na obodo ọbụla ije na ọ ma Anam na-edozi ya. Ilu obodo oyibo bụ ịbụrụ onye Anam kedu ihe ihe eme? Ị nara na mmadụ anọrọ na Nnewi. Ọ na ịmarọ. Jee na Asaba na Anam edoziwa Asaba. Jee Lagos na Anam edoziwo Lagos. Jee Bini Anam edoziwo Bini. Ilu India Anam nwere local gọọmenti n'India ka ọlụlụ n'Chukwu Ego n'aka na ọ bụrụ mmadụ na-eme. Ọ gbatu unu mere ya na Anam ka mmadụ bụ igwe bụrụ House of Representative ọ na o mere igwe ụlọ ọmalụ mgbe na-ekwu iwe a na ọcheta nọmba 1 na owu Anam ka ọbalụ n'Chukwu Ego n'aka na ọ bụrụ mmadụ na-eme. Ọnụ ọmalụ na-eri ụwa ji bido na ọ na Anam ka moto na-alịga n'ụlọ elu na mmụda eze ọkwa ụnụ bụ n'ebe ọ dị owu na Anam ọ bụ obere ibe ka ọlụ n'Chukwu Ego n'aka na Anam dị mmepụta. Ịmalụ ndị Anam ịlachawa aka mana ọ nwere ọbụ ibu nna-eme na-atọ m ụtọ na adị ịmalụ ibu nna-eme unu na-ewepụta 1 year lụba ọrụ alụcha ọrụ ewere ya si Chukwuemeka kedu ebe ị chọrọ ịbụ ọ sị na ya chọ ịzụ ahịa ekpere ego niile a lụtasị a Chukwuemeka ji ebido afịa obido afịa ọzụma afịa enyezi anyị iwu si na ịzụ afịa 5 years na ihe edu ịma ọzụ afịa 5 years ọ bịa ome gịnị odulu ịma o setụrụ ịma ọ na-akụnụ si esetụrụ onwe. That is why na Anam niile enwekọtara ego ọ na o nwere family dị mkpa na Anam ịbụ naanị ihe abụ na elu n'akụkụ ya nenebe ịbụ naanị ibu na elu ọ bụrụ ihe ọma ka ọ bụrụ Chukwu Ego na nka na Chukwu na ọ bụrụ mmadụ na-eme. Asị ka ya chọba my destiny helper. A na-asị onye ji destiny m Chineke bụ onye asị m Chineke egbu n'egbu kama ya na-enye ọsọ ọsọ ka ọ bịa nso ka onye m daa my destiny ka m nwere ya gaba. Daalụ nọrị nne ndị nna m anabata unu. Yes. Tata ebe a nọ tata bụ mmiata versus mmiata ọrịa Ubasinachi ọrụ mmiata na mmiata ka anyị nọ tata. Alụmdi na nwunye nwa maka gwa mmụọ eze na mmụọ n'ara ilo mmụọ eze ka anyị nọ ebe a nke ọzọ bụ ilo mmụọ n'ọra bi ka nke nwa adịsa dị ahụ ịma na o tegokwa God bless you. So na mmụọ n'ọra bịara ibe mmụọ eze si ka bịa nwere ọnụ akwụ ịma na ọnụ akwụ na-atọ ụtọ. Ọ nwere akwụ nke nwa na-epe mpe a na-akpọ usu ndere ị na-adị ọkpụkpụ a na-adịrị ya onye bụ nwaanyị ọkpụkpụ a na-adịrọ na nwaanyị akpụkpụ ọ dị na nwaanyị ga-adị daalụnụ. Mana ọ nwere ibe nwoke ji wee aka nwaanyị nwoke na-eme gịnị nwoke na-asọ lelelelele ịmara ibe nwoke ji asọ lele ọ na-agbụ nwaanyị dị ime ọ ji ịmụ nwa ọ na-akpọ di ya na-akọ di ya ọnụ mana ọ natakwa ọ wasịkwa ebe a kwụsị emekwa ọmụkwụ ọzọ onye bụ na ụmụ nwoke na-atọ lele biko ụmụ nwaanyị kọọlụ na ụmụ nwoke aka ndị nne kọbanụ anyị aka kọbanụ ndị dị ụlọ aka na anyị na-asọ lelelelele. Ọ nwoke bụ adreesị nwaanyị ịmacha mma niile ịma ma ị nwere di mma gị ma gịnị ọ na-ana iyi ọ na ọ bụrụ eziokwu. Ọ nwoke
na-eme na university mgbe anyị nọ year 1 ọ bụ na mbịa mma eyi ofu akwa je lecture in the morning mana m ga-afụ my departmental mate eke ọ bịakwa lecture morning lecture emekwa ọpụta afternoon lecture change akwa evening lecture change akwa akaghị ikwu ofu akwa anyị bịa nwe megide wesa nne ka ife kpatụ m ji echenji akwa ọ sị m na ọ bụ na iyiri akwa nke izizi bịa nwere nwata nwoke si gị bebi ha afọ a na a ji echenji akwa ọzọ ọ bụ na nwere nwata nwoke si gị afọ a na a chenji in the evening ọ bụ na nwata nwoke ọzọ tụtara gị afọ a gị jebekwa ụka ekpere na nsogbu dị n'ezinụlọ. Thank you so much. Na-achụpụ ya oge ndị mmụọ n'ọra bịala mmụdo eze a sị ka anyị nabata unu daalụ nụrụ nne ife a bụ ofu ife anyị kwetara n'ụwa na nwoke na-ebe otocha ọchọta onye ya na ya ga-ebi nwaanyị na-ebe osi na ọnwụ onye ọbanye na ọnwụnye onye ya ka ikuku ego ji na-esi anya n'ụbọchị tata sị na ya ga-achọ onye enyemaka dịka baịbụl si wee dị ya o wee sị anyị nche anyị mee gịnị anyị bịa zukọ ka anyị soro ya na ezinụlọ ya wee mee gịnị wee nwa nwere n'ife ọma Chineke mere ya anyị wee kwuo na alụmdi na nwunye a na ọ ga-abụ ọpụrụ iche na Jizọs maka ndị na-eje ụka wee sị na alụmdi na nwunye na ọ ga-abụ ọpụrụ iche na Chukwu ọka abịa ma ndị na-eme omenala pekwere mpe ihe kedu ibe mee ngwa na ebe ndị ụka ji awali anya na anya kịta ụmụ mkpu mmeti kịta ka amalụ ka ezukwe ndị ụka ọtụtụ adịrị Jesu ndị Katọlik dị kafe buru ibu ebe a ọ dị ka ndị nọ na saịdị ọha Anglican ka na-eje toonu Jehova n'ihi na ọ dị mma enwedị ndị na-eje Anglican na saịdị na-eje Anglican biko onwe onye na-agụ edozi obodo na saịdị a nwa Chineke che mgbanwụ salali ya onwe onye na-eje cherubim na serafim shalom ndị Sabat shalom enwe onye na-eje mountain of fire ndị aka nla ikike n'ụwa ndị mountain of fire nwa Chineke Holy Ghost ụnụ afụrụ ihe bụ ọkụ ndị mmadụ na-eme Holy Ghost fire tie fire ịfụ ọkụ ịgbala Holy Ghost fire ọsọ ka a gba ọkụ ya ele ịfụrụ ndị omenala ada amakwu mgbe ha ji ekwu nke ka a gba ọkụ ya ele enwere onye ọbụla emechi ọnụ no ka a gba ọkụ ya ele anyị na-ekwu bụ na alụmdi na nwunye a ị ga-aghọta n'ebe okwu bidoro ịchọzi imezi m ete daalụ nụrụ nne biko ndị ashebi achọrọ ha pụta kene ekene anyị amalitekwa ebe anyị kwụsịrị anyị nwere a lot of men nọ here men of timbers and calibers anyị nwere ndị si Lagos anyị nwere ndị si Indonesia anyị nwere ndị si Malaysia anyị nwere ndị si Qatar anyị nwere ndị si India nọ here ndị a niile bụ si ndị Anam jibili you understand so ọ bụ na dị na nwata nwaanyị na ndị ashebi pụtasịa anyị ga-ekene men of timbers and calibers ife onye chiri omegịnị ọzelu tata bụ tata echi bụ akụkọ ife emere tata ka eji akọ akụkọ echi ụdị nwa ka o si dị daalụ nụrụ nne mana ebe ọ bụla ị nọ anyị na-asị gị you are highly welcome daalụ nne sọsọ na Anam nke ọ na-bụ ibi okeshọn edosi ego edo nsị na akwafa na amụ ọrụ ọ bụrụ ofu onye iwu ịma na ịbịa saịdị nke ofu onye akwa owuche ọnụ ozu ike obi kubana mana ịbịa na Anam kendelistik money na-abụ ego agbalodasi a na-abụ ego evidence money a na-abụ ego adịko a na-abụ ego lord money a na-abụ ego ọ bụrụ ka ị na-etuso ofu onye mana e nwere ka abịa okechọ na ọ bụso onye a na-etu ma akwa etusi akwa ọ bụ na ndị ọzọ eme ogene anọpịụ onye ka njela ike Anam na-ewukọta ọnụ. God bless you. Daalụ nụrụ nne DJ nye m obele egwu ka mmalụ ebe ụmụ nwaanyị
Relax. Looking at you check and well. Ubasinachi, I'm not coming to you. My sister, may you tell me the truth, eh? As you did now, what you did? Anything, no, give an ego. Don't worry, you say you don't need anything. What do you want, beg God? My sister, what do you want? I'm the next in line. Oh my God! Oh, DJ, Kwani Agunas, next in line. You want to be the next? Okay, you said that maybe the next. I think said that you the one married next week. God bless you. My sister, hallelujah. You are not the matter. Talk to me. Is your name matter? Can you phone now? We are about to make is your name matter? Matter. Your name is matter. Matter there or matters. You don't know your name. My sister, come down. Don't talk that thing again. God bless you. My sister, can you talk at Chineke this year? DJ Epuala Zoketa, he gave me before he see me at all, but there's an because always up on New York with Mampuisio. He has frozen out the again talk at Chineke. Okay, you want to hit on? Okay, why hit on? DJ White is passing one talk, you then do pick boom. What you talk? Game was your logo, so I look at him. Jesus. Thank you. Son, only your son they hit me. My sister, what do you want? On your own the rain go for. God bless me with a good man. Come on. We go say you sorry anyhow man. Come here, man. That man no be now. Onya no why. If una dig you, DJ, come where the man face dey. Madam, look your husband face. He not fine. Try. Not be try. He fine. As I look your husband face. Your husband, if they put them for sale, you don't go reach your answer. They don't collect them from up. So look and well, look the face with Jesus. That man too fine. Oh, it's in a shake in our hotel. I am DJ Hola. I have to talk at the cup. Oh, my guy went. Nothing. He can remain nothing. Come on your hand. No, you know go talk. You want talk now.
want to make God bring everything good for my life. Everything good. You got to need like Jesus. Is everything good now? On I can laugh every day I do. Is everything good? God bless you. Now, Rapusialu Mokunanga Nebukunanga, Mwabidaba Metubiaka. They go to Lunka, go in our Tonga in Nemunia, DJ wait. But the next one. I am not a promotion, no promotion, now Jesus. Now, no one I get what I'm on my piano, Puma, Jesus. Tinyakaba. Now, no one is Chico Motor 2024 or quarter can as an air. Nayaba, I'm going to the other side. Come on the other side. I want to team a travel, man. I'll put in a visa, put maybe visa get the other. Yeah, will you have a visa get put up? In next 5 seconds, come on and let's go. Babanyano needs in the mud. Banyano, see no side, now, cameraman, you can snap one person now. Hello, cameraman. You can take her. Somebody and say your market to go. Now like oh, to Akisem. Local government, thank you very much. Nick cameraman on Kunuga. Atuchagido, Mamma Patara and Dines photo, Fukuna bend their bend. And so. I remember to not quack, but to call out the pam. Mommy, Maru Marine. Why, you know, 1 minute, the woman, MC Napo. I want you to give your life to Christ. The son of Jesus on I bet you the woman, a bit of what is some flying boat, and the flying boat will be going as you are amazing papa. The woman, a better Jesus power, super power, Nemo Bomblio, and Emma Junior Pope, much often a million one. The woman, a David do what power, yeah, power in on a bad mother now cheating good Diego. Mammy, what up power, no one a bank even no. Back walk, man on him. And once any woman knows, and I get where you come, mommy. Jesus power, super power, what power, yeah, power. Mammy, what up power, nobody make you on is that not the I'm going to say no one will go and I never mammy what they say no yeah power. I could say you want to get out of back I'm the man and didn't know. Hey! Oh, whatever I can be so can remember meeting Mount and the Mount Suka and that we have here. Even we have a mountain of Wesiaku mountain, nobody general Suka from Mount Suka mountain. I didn't Suka and then Suka remember meeting Mount Suka on a Titi Main Road. And now we have Mamudo on our match. Ndinna tipa fail no break. And him and a tipa de wolf when you tipa a group of people. Tipa what speed the jam will pick up Kupia and Kuku, jam one or Kupia. I don't know mountain, Baba son and tipa fail to break a mountain or once and around a Titi Main Road. Go! Netipa, no ya do mount, Nam and other Mamma DJ Kabu. I do my way and I foot on wooding so. Or Russia, the Mount Walaka Quiet, Mbakam to Marafu, and Maumana Madu to Mount Oromo. Here, Silas, Baboson and Tipa break Silas are Bogota. Mbakam to Mana Silas to Mount and Soka.
Mbagam ni marado yeti mara seka Silas. Silas, how many years about so put that to the man of the Kamo? Katiba would like cross yagi, what Silas and speed in Alia. Hey, oh, Tomoto. I've been from the Abon State in Arabic, I seen us on the Anam Ubasinachi. How was it? No can Arabic, I seen us so. Ndi ayam na mama na mawasi. Ebe onye no ka na awachi. Ngwa wachi ha. Nwanyi oka ka nna eje ekoka. We rute na Unizik Junction. Owo na amazi mo zo ekoka. Nwa akwusi nwata nwanyi na ebe a si nne kedu ụzọ nga si je ekoka. Osim na egbede. Ndị na ọkụ no ga aghọta asụsụ. Nse mo mi kere bi gwa osim gbede. Ofukwa onye ọzọ ka nna chiba moto si anti kedu ụzọ nga si je ekoka osim gbede. Onfanya nkita si ana nneje ekoka osim gbede. Aka nọ na mgbede chijie. Isi am ọkwụnụ fu ya. Match pass ka anyị nọ n'Ọnịcha na-eme match pass. Ife anyị na-eti na match pass n'Ọnịcha left to right aka nni aka egbe ọkwụ ya. Anyị megide ya etie forward march. Anyị emerikwa match pass na-eme gịnị na-aga. Mgbe etinyere anyị si anyị ga Ebonyi steeti mgbe aka m ji mara na asụsụ dị egwu. I rute Ebonyi steeti ha sị m MC mmanụ ka esi eme match pass ngwa kwuru n'iru ụmụnna ama kwuru n'iru na-ezuzukwa na-asị onwe onye ka m eme match pass ọmụnwa karịcha ana m eme shoulder level chest out ụnụ ọmụ ya nna anụ na Ebonyi steeti ama m mgbe eji tie forward match ya nna anụ na Ebonyi steeti ekutere kichi ama m na a na-eme because akwụ m n'iru ama m na ya na-ekwe ya bụ mark time ekutere kichi nya aka nri aka ekpe amara m ihe ọzọ ndụzi bụ ọya tokpuru na-ekutere onye nọ m n'azụ were speed kwụọ m aka ntị ịdawa ome m na ntị ntọ na ọwụ na a na-eme forward mụ wee jirikwa nwayọ tokpuru na-ekutere Chineke anyị jere Ebonyi steeti ịgba penti mgbe anyị na-amụ ọrụ wee rute na Ebonyi steeti anyị mara na onye anyị bịa na demand na-akọ plantain n'azụ ụlọ ya anyị rute be demand ọsịa nna ha olutego ọsịa anya ndị Anambra elutego ọsịa weta mma ka ebute ji mkpa ọbụrụ ma ihe bụ dimkpa ọsịa weta mma ka ebute ji mkpa ndị akpọ ma ya nkụ sa anyị jee nụ nwaanyị sịa daddy ị na-agbakwa penti a na-asị weta mma ka ebute ji mkpa demand esi n'elu ụla na wutu were speed na-agbapụ na-agbaje ebe moto nọ mgbe nne ziri anya ka demand bụ plantain si n'azụ ụlọ na-apụta nwesịa daddy nachite azụ na ọhụrụ dị mkpa na ọji mkpa na-ji mkpa anyị na-anaghịkwa anyị bụ na asụsụ dị egwu mana onye nọrọ a na-akọ asụsụ nke anyị asụsụ anyị amaka nwaanyị aba sịrị nwanne ya nwaanyị o si na-ekwe ka o si zie ka ịwe afọ na asụsụ dị egwu ọgbọ ya nne ka ọzi ya ọzi akwakwene ka nwoke mee mistake nọrọ gị n'elu maka imechu famili anyị iru ma ọkwanụ mechu ezinụlọ anyị iru nwata nwaanyị asị antị ya ọghọta akwa ife antị ya gwara ya mana ihe ọnụ bụ ekwene ka nwoke nọrọ gị n'elu maka imechu gị iru ma ọkwanụ mechuo famili anyị iru 1 week later antị edi ihe oji na taụn mgbe ọ nọ na-aga ozi na taụn ofu nwatakịrị nwoke buru ji ya ruke bịa gbaa breki gbaa ya asa diga ala fọrọ banye moto o duru ya jee crunches zunye ya niile zunyeche si ya Nneka bịa mara be m Nneka agaghị mara bi ya amaghị m ihe mere after ka ọ ga-amara bi ya mgbe m ji marazi ya menụ bụ because mụ na ha bi na the same yard mgbe dị ga abatazi bịa na-akọrọ ntị si ya danlele antị ewepụdo otu ihe m gara isi gị ji esi onye amụma ahụ ịmadụ ihe ya gwadịla m last week emeriela ejekọ m ebe ahụ ebe ka alataje bịala otu onye gbore m ọnụ ya sị m bịa na moto ya fụfụ m ya bụrụ m gaba nke ọ bụ na ice cream ya azụ m ice cream ya sị m bịa mara nke obi sista meje mara nke obi sista ịmadụ ihe o mere ntị asịa mba ya bụrụ m baa m n'enube dị ka wa sisi asịa esi ahụ ọ bara m n'enube dị ka wa m sista ma bịa cheta ụhụ ị gwara m si nwoke emekwere mistake nọrọ m n'elu maka imechu mmiri ma ọkwa na mechuo famili m sista ịmadụ ihe mere ntị asịa m mee were speed ya tọn onye ịbịa ma nọdị ya n'elu antị ma na-akụ ya dị ti nnasịa mmechuo gị irume emechuo famili antị asịa you are very very stupid o meghị ihe antị asị ihe mere ka ọ na o mere ya o mere ihe antị asị ihe mere Chineke asụsụ dị egwu na joko mefe imabe ịfụ m n'ụzọ ya bụ ịkwụsịrị m ma igburu moto isi ụzọ ọzọ si na-ekwe m si ọ na-achọ onye ọ ga-akụpụ ego na agba ya God bless you daalụ nụrụ nne yes ana m alaik ndị Anam onwe onye Anam na-eme m sefu mụ na ya soro na-ekwu mgbe si izizi mụ na ụba fụ ụba kpọtara m
mbịa kụọ ya ha na-abịa ha ọdịgo redi ha adịbere redi anyị bịa kụọ ya ọtọ ụtọ ka maka ngige nwa ndị ọcha ezigbo ndị Anam ọ nwere MC ọzọ mụ na ya fụrụ na Asaba Sugar abi Jolly dey go yes enwekwa onye ọzọ Alex somebody ọ na-azụ ties nwa obu Anes good enwere onye ọzọ ọdịnikpo mụ na ya lụrụ ọrụ na Ikuku na ụda egbe yes so Anam nwere men of timbers and calibers nwa ndị na-alụ ọrụ so na enwere m isi ọma dịka unu si kpọọ m adịm very happy Anam ife dịka unu akọ na m n'aha Jizọs biko nwata nwaanyị na ndị otu ya Nikki event onye mere ebe a ka ọ chawapụ bụ Nikki biko ya ọrụ m ụmụ nwaanyị si apụtawazịa o ka ọ bịa bụrụ mmanya chọọ dị ya ka anyị lawa onwezi ya ọzọ anyị nọ ha eme o Nikki biko were tọn iji agwa ụmụ nwaanyị okwu gwa ya okwu ọ ga-anụ na-atụpụ ya oge DJ achọrọ m ka nkene a very good friend a man of timber and caliber kedu onye na-ekwu maka ya Kendolistic money Kendolistic money o nwere ibe nche ịjụ ọhụụ leka aka akwa na-enenu na kendo atụ ọnụ ya atụ oh my god hey daddy ngwa n'anya biko ụmụ nwaanyị kedu onye na-eje amafe eko daddy biko gwara ụmụ nwaanyị si amewe ọsọ ọnwa ka m na-eche onye ọzọ m na-eche ụmụ nwaanyị hey daddy o nwere ihe ọma ị ga-emere m ịhụla achọrọ m ikene my own good friend ikpe ofu onye ka anyị na-eme ọ na-akọ ọ na-atọ ụtọ achọrọ m ikene my own good friend ka onye na-ekwu maka ya Ubasinachi ị na-anụ maka Adiko Stars Adiko onye mmemme Adiko onye ego Adiko imebugo mbụ mana imekwa ọzọ ọ bụrụ ajọ ife yes ọnụ nwa ka nchekwube yes ọnụ nwa ka nchekwube wee bịa God bless you o mere eme MC Noble ị na-anụ maka edu ahụ ọrụ gbagagba ịmali ya edu ahụ ọrụ onye mmiata obodo eze ekpo ndị mmalụ baba na ndị nna mara ọka nsọ ego na-ama edu blọk ka ị na-ekwu ive 28 eji laptop ndị a bụ ndị Dubai very good but onye MC ka ebu ị na-anụ maka onye ego bụ eze na mmiata obodo eze onye ego ibu eze enwenị ya ngwa mee ife ka MC gbala anyị nọkwa na mmiata Anam anyị fụrụ gị nnọọ anyị nwere mmadụ dịka maka igwe jazz gbagagba hai mmiata obodo eze kema na igwe neni ifere okpokpu igwe jazz nwoke ọma igwe jazz onye nwe gị nwere ife niile ngwa geze ntị ka mgbọrọ igwe jazz egwu agụ ka ọ nụ ya na ntị ya igwe jazz ije nwere nwayọ so na achụkwana m n'ike ọkwa igwe jazz nwoke ọma igwe jazz bịafọ manya igwe jazz dalụ ọ sịrị na anya na-agbaliwe ego n'ihu igwe jazz dalụ ọkwa igwe jazz nwoke ọma igwe jazz nnọọ God bless you abadala nwaanyị tata onye ọfọ double respect kedu n'ọfọ kedu double respect ọfọ nọzikwa ebe a ka njọ n'ihu ọfọ melu m ife ọma onwere ife na-esola anyị ọfọ biko gozienụ m onye Chukwu gbalụ Krismas nye gbakwalụ ndị obodo ya ọfọ na ịga dị ọfọ nwoke ọma dalụrụ kedu gwanụ n'ọfọ ọfọ bịago ọka na-eche kedu ebe ọfọ nọ biko nụọ ọfịfị ga-emele mụọ endekwa n'anya n'azụ ọfọ n'anya n'azụ onye egwu na-etukwe ka anyị kene Ajasko ndị m John yebata Ajasko ndị high chief mmiata obodo eze jibili anyị si nnọọ Ajasko nye na ndị m John
Anam Ubasinachi Ubasinachi Tochukwu. Itu dia kayak mana? Nak terus mana? Kamu dah. Mrs. Kenny. Coba lemu Kenny wakama. Coba lemu Kenny. Ayo, let's go. Cinema, Pablo Soldado. Even for Panama. Yes. For January, I give you more money. They go not share you like this. When are they not sharing? Yes. Mama Nachibi are not Mamono. Yes. Nachibi are not Mamono. My sister, God has blessed you. Children can never get to Mama Kamari for Nanya. What can we do? Can you be a channel? I'll get a kid at you. Now we cook Ikuku Ego sweet. What can I say? What can I say? Adugo. What can I say? Ikuku Ego na saka mecha. Don't come. Mecha Ikuku Ego. Yes sir. Ikuku Ego. All for Fuma. Fuma Paria. Ikuku Ego. Ikuku Ego
Let's go there. Yeah, now we got the style. We got to change, man. Oh, I saw the one on the left hand, okay? I saw the one on the left hand. I saw the one. I saw the one. I want to go. I want to go. I want to go. Yes, people na Ikuku. Kita unu ga-ezuzi one side. Achọ nkono bulu nsogbu nyere anyị. Mma. Sunday gbago. Igbago nwoke ọma. Ọgaranya obi sale onye nwa gị nwale ife niile. Daddy, imekata ine anya n'iru na nwunye gị bụ ife. Anyị na-esi na onye ọzọ anya. To ha. Ọ bụrụ ngị sịrị ya na onye amanarịsị ụmụ nwaanyị niile. Lord money. Ọkwa nya sịrị ya na onye amanarịsị ụmụ nwaanyị niile. Dunia bani meru ke talom yankis. Yes. Dunia bani meru. Organ on her left hand. Remember, she must stay at your left side. Good. Oh my brother, Ikuku Ego Nwa romantic. We're going to go sit down and have a baby. Obronge. That was Daddy was saying on this year. You are. Oh, Oblana also say Yakariko. Oh, Yakariko.
I don't know how to get no yakari body. So sorry. My brother, they got to Munya for like 1 minute. As an enemy Ganyanil or Rapum work and the other. You are a chosen one. Chineke choose yes. I'm gonna be blessed. Oh my gosh. Thank you very much. DJ Wella. Because there didn't be photo. Sorry, no photo. No verse. My brother, and the photo. My brother, and the photo. But I didn't need phone. Gombo fifth corner here. KJ Buefi. Anam. Ezigbo mmadụ na mmiata. Ofu Kenneth Ikuku Ego. Oh, the Minister of Enjoyment in Balubelita. Professor of Enjoyment. God bless you. Can you on your photo on go free? Haga quarter of ya. He said, because now I'm going to water on attack with bread. I wouldn't to taste him because you are on the mother, Ndina Kamia, and Annie, I told me, God bless you. Oh, Ikuku Ego. Mommy, no, as well, baby, say no. Ikuku Ego. That you could be Akugo when that's all from. Yes, now you be the fourth person. Listen, you carry better. Must sit down if you carry better. I mean, I talk Ekubai in Aguta. I didn't call the goal already. If I check Anjo Ikuku Ego. I'm not feeling for one can Ikuku Ego. Yes, don't worry. But I did do the Anachi was. Hello, shit. Okay, now. I look a big cock at work or I'll be away. Asa, Catwalk or the baby cake. Achalugo, the baby cake. I like a biscuit walking inside. Watch how many Ikuku Ego authority jam. Okay, my time. More easier to offer. That's how he and I wear. What you have been all the way to be on our roll in Asia. Ikuku de Aso. By Arevani Memo. By Arevani on our lobby. The boy I get up with our cake. God bless you. Why are the first name? 5 names. The boy and Kembo Kuloto. Nkabo Litu. Nkato Kureba. Nkano Rutaba. Nkisi Osina so hot bob. Tal this on our cake. Kembo. You get it. It's a secret. The love of my life. The love of my life. Oh, that should be someone woman about. Someone that should be done to die. Oh, my life. Oh, DJ Ice. Nkabo. My joy giver. My joy giver. Should be a woman in Yoku. Yeah, my joy giver. Now let's one my joy giver. Oh, one can for Uncle Ubasinachi, Ikuku Ego Punoko, Anabrezo. My potential. That should be job with my DJ, bring it down small. My potential. Hey, Jesus. How far about it? I like him. My potential. My phenomenal. My phenomenal. Hey. My candidate down for I want to inform me by my phenomenal. How they come on in English education, my candidate because my case took my half. And I economize everything. Can you see my mother welcome? That is your poor son. Above from K, not my phenomenon. Hey, DJ, my interview, my interview. That in a good and I know what. And I was watching every step and the move she was making. She is adoring. I am admiring her hips and her calves. Beauty is a natural thing. What can you do? Bring it on. My sister, the last but not the least, Avan Care, he see the boy.
Imagine if you can go also canopy Ikuku to fuel ya big Zuya. Here I need a joy Yadawa, I know him. Life and direct canopy catch on your society of banana me. Why are that name? Name one Garcia Uso. God bless you. Yes, on your mic, you got it. Kege Buru Gespu. Now, Mike. God bless you. I am greeting. On this beat is a silly Ikuku Ego Nwa Marchie. Hey, Jesus, Daddy kiss kiss DJ, thank you. Thank you. DJ, thank you. That should be on in charge. DJ, thank you. Oh, why can't I want to see me? Hey! Oh, hey! What? Maybe I'm son of cake. Yes. I'm talking down in Dubai. And even I could have hotel room be 550,000 for one mother getting 550,000. Can we go every guy on our honeymoon? Happen cake. Mother okay, mother five. 1 room 550,000. 5 year boy cake. How one day you get in one mother? DJ Ice. Ikuku Ego Nwa Marchie. I don't get in well money. What's not your mother 5 for no year? Getting 550,000 for 1 room per night. Now Dubai. Karen Doy, mother 5. Transfer the money. Mother 5. That's it. Now jump down the moon. Now Dubai. Mother 5. Transfer. Money 5, 100,000, 200,000, 500,000, 1 million. Money 5. The mother want it. And I'm so DJ, bring it down. For the fact that Tinubu na China and Nigeria, Money 11 gain here 550,000. 1 room for Dubai. Money 11. Mother, I'm not a here. Bros, you know that. And from what capital, maybe na 2 million for 1 cake. On Anam Ubasinachi Ego Nwa Marchie. Nkwona madu 10, madu 11 gas sitting na 1 cake. Man for madu. Any spirit of finance in him man could the Holy Ghost. He must get up. Madu 10, madu 11, madu 11. Madu 11. Madu forever. Madu forever. Nigeria Senegal. Men go. Men always go. Men always go. Yeah, you go. Bring her down. 3,000 say 1 cake here, Jesus. The transfer. I love the money. The ice. I know what your mother was in a 20,000. Kawa take. The brother also. Out of 25. About 23. I want you. What you trying to do? DJ ice. Honey. Jesus. Bros, when I talk and well, what do you mean? Mmiata. I send up with the men using the mother. Now that's fine.
Bros, and I saw you they do. Now, when I agree, he made the boy, only him cut the cake. You don't go chop the cake, have you? I better cut the cake, milk and give 1 minute. When I agree, Nigeria too strong. My brother, never done when you guy, I'll talk to her. Yes, Daddy. You might cook a country that I can watch our cake to give you. But now, never do I for like 1 second. Then go do no way for now. I'll be the happy time. I don't got happiness. Go but send to get in Jesus. Somebody also want a mamma. Casing a walker. Because Ikuku Ego. When we're pointing the Ikuku Ego. Am the highest person love, the highest person love will be Ikuku Ego. Do you know why? Out of all men, you know how they tell you, Ikuku Ego say, this is the whom I want to marry. No longer I can end up my life with it. That is number 1 reason why you should respect him all the days of your life. And Ikuku Ego, you will love her all the days of your life. God will not to Jesus. I want to bang one who to him on 1 cake. One of Muddy 20. How do you know one cake? 20 pounds. One of Muddy 15. One of Muddy 12. Now 6. One of Muddy 8. One of Muddy 6. What actually say what I'm money? Muddy 6. Muddy 6. One of 5. No verse. Precious. Muddy 8. And that's in a way I can name. The jury can name. Oh my God. Ikuku Ego. Come 8. Hey, Jesus. Now 8 plus 8 equals to 16. Now we're going Muddy 6 in the market. Go Muddy 5 in the market. What the one? You got Muddy 30. 30 capacity. 30. So that's go go that's 2. Okay. Now, Money 4. Yes. At the occasion of Bugabu. It will be like Rokaman Yozo Metuaka. I'll be like Rokaman Yozo Tempa. Narudi Metuaka, I could be open Jesus. It will be like Rokaman Yozo Metuaro. My one Yozo Metuaka Narudi, touch the place. Give what you are anyway. Hey, Madam, have you told a man you also met to a Cabonobia? Ezoku. I said, I want you to lobby the Canonia, Jesus. Good. Manadia Gania, who would take a worker, see a moment to a Kaina Puna. He met to be Mother Corey Buekito. Manamoka Warrior. So now, he could go in an egg. My neighbor go begin to on your body. Now, Jesus. Ikuku Ego. Emala Bana, John can walk up on a Metuaka and room with Metuaka. 3 places. As smoker, 3 places in our John can walk also Metuaka, Metuaka. In Cambo. 3 places. Man in you. I say, me out of a man to a canary. Oh, yeah, Japan. Thank you. Can you want a cake? Cake. Don't you never get a way? What do you have? Eman, that to know Jodi. Gideon no more can I me Gideon. I have more can I me. You don't be able to cut up him in pool. I have a kid in a work and on 1 card up one. Yes, Ikuku Ego.
Karamiga like each one that come on one could be Sago, somewhere where I can avoid Jidi. Look what can cause a Jidi. Jidemi and all for man. Banaya DJ, every baby can cook it up. DJ, get out every baby. Taram kiss, go no man, maybe 1 minute kiss. When you told it to go to bed, you don't be person. I kiss, Jidi Akataya kiss. Now your wife. Kiss her well. Cameraman is here. No. God bless you. I end up when nice be. Nice be on yes. Nice be, can I know MC? Nice be. You have a transfer. Nice be, because nice be. Nice morning. So about Ikuku. I know who my brother's money.
Iroko
the senior man. Kedu maka Nino nwoke ọma. Na kwanu Nino, the Nino money. Nino you too much ego ga agwagwu. Nino ifeoma ga-emele. Nino ị ga na-eche na abata. Oh yeah, Nino money. Nino nwoke ọma. Oh yeah, Nino. Nino Kenelo MC nwoke. Nino money. Nino nwoke ọma. Nino. Ubasinachi. Ezigbo onye Anam Ubasinachi maka Montana nwoke ọba. Ubasinachi. The comedy man. Ubasinachi. Hey. Oli mi kene ese mi nko. DJ. Na kwegu. God bless you. Ikuku Ego Nwa Marchie. Anam Ubasinachi.
from Marchie, Anam Ubasinachi. Nikki Decorations. On a mama cake. When we are them, Nikki Events. When we are them, Lady G Events. Nikki Vid. On a man cause. Ladies and gentlemen, it's still your boy MC Noble and DJ C Noble. You understand? 2 in 1. You understand? I am not going to go with DJ Finance. How about Anam? Yes. I am not. Then I am not going to I am Anam. Yes. Ubasinachi comedy. Yes. I am not video. Yes. God bless you. All right, ladies and gentlemen. You will be doing no get them, no get to laka. So, you might never want man Olili Konyakas, Olili, Bonili, one cage of wine, other over MSS census from tomorrow. Wine. Now, side look I am Bonazia. I'm not Bonazia on the side. Obukolo minus, na side a blue plus, na side you know. ID card, the overlock now, Ojeva call to mail you ready, I change you hour. Okay. Cause the devil now, Owaria. No, I even need a fast happen. River, I need a Puno, I should do my own. You know, your prayer now, do my nana, Una Valley. Even in my fridge, mango, we are not going to keep it on. Nobody may have called no call. You won't let you know, no, no, you so long. No problem, we are my wine, and I your time, your tomorrow, your time. You won't let you here, not beer. And that's what I wine, not some marrow, because maybe you actually give up now. Then I be here. Come on, so you use. That's what I am. Cinnamon now. I need to make a wall on the road. The Nisha, where you saw that. Mamma, India, $1. Nobody can not come. Instead of more, but I demand more. Or not go to the no, you're not that China. But you're my I never see China. I just want to know what I Dalu, ask I can. Even my quite a Google. You know when you have a Galanya, even 9/11, Lada is here. Cheese here. Open up the churches here. Okay. I take that. What are the goes in there? I am women and many balls. Who can have attack? The man even each. Even each and every. Anam Ubasinachi. Ubasinachi. Amake. I can have a woman. What is it? More than Anam Ubasinachi. What is the young? After you, the man great. I can live. You are a bad one. Obey Bago. Obey Nalo. Obey Ugo. I can alone. Oh, would say, oh, Tom. I wrote God with you. Oh, what about never let go. Oh, no, tomorrow. Walk on. Amabu. Very nice. Oyego, what do you need to account? I know. On the home model, you will time with all over. Abake, all over the with you. Very nice. I can a balloon. I
I can do. I am an Abraham Jingo Nego. I don't know what I'm doing. I go the Abraham. I will be. I do know. You, I did not on. I go to Aranam. I am to go. I can do the really what you are. Locals gonna every time I go to come. Otegon chobalo, mwade mangano. Idonte, I've been searching for you. Otegon chobalo, asadimo yoko. Idonte, I've been searching for you. Fortunately, yo, wefunu watadima. I want tata beya, baby na sweet papa. Baby get it something, no nekene no wata nwelu something, no hachalugo nwani, nwabu gebo ibo. Wata makata malele, yeah. Makata ma, yeah. I say wata makata ma. Feel the mama, you know I like you so. Yeah, cherish you. I stand for you. I won't lie to you, but I feel like for you. In the night, get up down for you. Get up down. Oh, you talk to me, oh mama. Free yo, balonu for me that you're with you, baby. Oh, I see I find it in you. Oh, I see I find it in you. If I'm to choose, girl, I choose you. If I'm to lose, girl, I want to lose with you. They say not taboo, but girl, I see truth in you. She walk on it for me. Do you really care? Show they bomb for me, baby. She me in the town. To be sincere, I will do almost anything for you. Anything for you. Come true. I'm crazy, but this is all I afford you. Fuck you, baby. In a power, miss you. Girl, I'm feeling you. I'm feeling you. Ooh. Hey, turn around, my baby. See your flash. Everything I give to you, girl, I don't want it back. All you are very risky, oh, because she too sexy, oh, she too sexy, oh. Baby, oh, the way that you looking tonight, I swear you too tight, baby, more. Yeah. And everybody wants me, baby. For so long, I've been waiting, Shinny baby. For so long, I've been waiting for you, baby. For so long, I've been longing, Shinny baby. For so long, I've been waiting. So tell me when it's gonna be on. When are you coming home back to me? I wanna know. Are you coming in June or July? Tell me now. Or will I have to wait till November or December? Chitty baby, when are you coming? Chitty baby, when are you coming? I wanna know now. When are you coming? Oh, chitty baby, when are you coming? I wanna know. Chitty
honey, sweetie, sweetie, sweetie. Remember the good days, remember the good times. I am wishing, wishing, wishing to hold you in my arms again, where I can kiss your lips and feel and touch you. Many, many things, baby, you're gonna like it. You're gonna like it. Honey, more. A good woman no coming from the Lord. They know they see her for market you. A good woman is a blessing from above. Her type will not there for market you. Chineke